And you are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. Ezekigbo, Anambra is going for a visit now. If Obisala mbala, and one the issue is Joyga of Obisala mbala. Obisala mbala is a very nice man in Achina. Obisala mbala was but one Achina. Be America na Atlanta. So ndị Nkwere-Mmiri na bia. So we now say na support as a good friend. Ezekigbo Dalo Ezekigbo. Kaje fuzeni Obisala mbala. Ezekigbo, Ezekigbo Nukuma masquerade. Nwata akwụkwọ ibe m so na nyaba egwu bụ ọdịgịrị mmadụ abụchi ndị ọzọ chiri ọzọ ma nwanne ọchị fere yes no ọdịmma were anabata Ezekigbo ani mbala gị anyị ji obi ọcha were anabata gị anyị sị gị nnọọ Ezekigbo You are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. Ezekigbo, Anambra. Ezekigbo anyị na-ekene. We're not starting on those operations. Ezekigbo. Ezekigbo.
You're watching live on Planet TV. 26th of December 2023. Ezekigbo Namba. We go visit to Obisala. We are live at Nkwere-Mmiri in Achina, Aguata local government area of Anambra State. Namba. Odogo Achina ji nnukwu mmadụ emesigo okwu gị na ịnọ n'obi Obisala mbara ni daalụ ọhịa ịghọtago anyị nọ live onye amụma na-achịrị nwanne ji ahụ na-agụ onye dị mgbede ka nwa onye dị mma nwanne si nsekwe onye adịrị anyị mma a ga-eche ọnụ na anyị ga-abịa ebe a taa pụta hụ Ezekigbo si mkpụkpụ na ya chọrọ ka ya bata elecha anya si Ezekigbo so na ihe a na-eme na Achina nwere ndị ya ji sa na m ga-eso wee ka nsogbu ya na-asụ asị ka m kwuo ọ ga-adịrị Ezekigbo mma Obisala mbara ọ ga-adịrị ya mma ịma na onwe gị na-ezige ma ọ ga-adịrị gị mma dịrị aka egbuchawa nwanne m mma ihe a ga-eme maka onye akọrọ m na mmemme na-eme ọ ga-adịrị ya mma dịrị Anambra Steeti ma dịrị ụmụdeke ma dịrị na-ayọ
na-ayọ tupu ka ha depụkwa edepụ maka nna ha si na ndepụkachi awọ mma na-ayọkwa ha bụ na ha depụ edepụ ha debe ọmụmụ isi debe aka nchawa na-asị ọ bụrụ na ha debe ya ka ha were tekwa ya nkwere na nna ha si akụrụ n'okwu ebe o si na-asị onye ọbụla ji ụkwụ ọma bata aka narị ụkwụ ọma wee na-abịa ya na tupu abịa na-asị ebebere ugoro nke si ibi ya ebele asị mgbe ya kọkwa ya onye achọghị egbo mmiri ya were ya n'ehire mmiri na-asị na ọ ga-adịrị anyị ma na aha tupu abịa ma wee birizi ọjị ya ndị wee sị nna ya bịa ka ọ taa ya n'ogo ka anyị gbakọta na ka a taa ya n'ibe n'ibe ka anyị kata nwanne kata ndụ kata ọganihu kpata ezigbo ebe a na-akpọ garị na ngwe ụmụ nwaanyị ji wee gụpụta egwu ma nke ka nke wụ kpata udo na Goodbye.